Let's learn Igbo. Let's learn how to make some simple sentences in Igbo. Please subscribe to our YouTube channel, Sobasosogi SAG-TV, for more Asusu Igbo tutorial videos. Let's begin. Please repeat the sentences with me to make sure you are pronouncing the words correctly. Come here. Bịa ebe a. Bịa ebe a. Bịa ebe a. Go there. Gaa ebe ahụ. Gaa ebe ahụ. Gaa ebe ahụ. Come in. Batawa. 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 Live here. Pụọ ebe a. Pụọ ebe a. Pụọ ebe a. Never mind. Hapụwa. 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 I'm angry. Iwe na-ewe m. Iwe na-ewe m. Iwe na-ewe m. I'm happy. Obi dị m ụtọ. Obi dị m ụtọ. Obi dị m ụtọ. You are making me angry. Ị na-akpasu m iwe. Ị na-akpasu m iwe. Ị na-akpasu m iwe. Who are you? Onye ka ị bụ? Onye ka ị bụ? Onye ka ị bụ? Let's go. Ka anyị pụọ. Ka anyị pụọ. Ka anyị pụọ. Or you can say ka anyị gawa. Ka anyị gawa. Ka anyị gawa. Go home. Nawa. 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 Let's go out. Ka anyị pụọ apụ. Ka anyị pụọ apụ. Ka anyị pụọ apụ. I love you. Ahụrụ m gị n'anya. Ahụrụ m gị n'anya. Ahụrụ m gị n'anya. What did you say? Gịnị ka ị kwuru? Gịnị ka ị kwuru? Gịnị ka ị kwuru? Or you can say, Kedu ihe ị kwuru? Kedu ihe ị kwuru? I heard you. Anụrụ m ihe ị kwuru.
Anụrụ m ihe i kwuru. Anụrụ m ihe i kwuru. I like it. Ọ dị m mma. Ọ dị m mma. Ọ dị m mma. Or you can say, ọ masịrị m. Ọ masịrị m. Ọ masịrị m. I don't like it. Ọ dịghọ m mma. Ọ dịghọ m mma. Or you can say, ọ dịrọ m mma. Ọ dịrọ m mma. You can still say, ọ dịghị m mma. Ọ dịghị m mma. What are you doing? Gịnị ka ị na-eme? Gịnị ka ị na-eme? Gịnị ka ị na-eme? Or you can say, kedu ihe ị na-eme? Kedu ihe ị na-eme? Kedu ihe ị na-eme? Oh no! Mbanụ! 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 I have come. Abịago m. Abịago m. Abịago m. Or you can say, abịala m. Abịala m. I am here. Anọ m ebe a. Anọ m ebe a. Anọ m ebe a. Stop calling me. Akpọzina m. Akpọzina m. Akpọzina m. Or you can say, kwụsị ịkpọ m. Kwụsị ịkpọ m. Kwụsị ịkpọ m. You are beautiful. Ị mara mma. Ị mara mma. Ị mara mma. You are ugly. Ị jọrọ njọ. Ị jọrọ njọ. Ị jọrọ njọ. I miss you. Anya gị na-eme m. Anya gị na-eme m. Anya gị na-eme m. Say it. Kwuo ya. Kwuo ya. Kwuo ya. I know. Ama m. Ama m. Ama m.
I know you. Ama m gị. Ama m gị. Ama m gị. Give it to me. Nye m ya. Nye m ya. Nye m ya. Hold it. Jide ya. Jide ya. Jide ya. Leave it. Hapụ ya. Hapụ ya. Hapụ ya. Hold me. Jide m aka. Jide m aka. Jide m aka. Leave me alone. Hapụ m aka. Hapụ m aka. Hapụ m aka. Come with me. Soro m. Soro m. Soro m. Shut up. Mechie ọnụ. Mechie ọnụ. Mechie ọnụ. I am Igbo. Abụ m onye Igbo. Abụ m onye Igbo. Abụ m onye Igbo. We are Igbos. Anyị bụ ndị Igbo. Anyị bụ ndị Igbo. Anyị bụ ndị Igbo. Clap for him or her. Kụọrọ ya aka. Kụọrọ ya aka. Kụọrọ ya aka. Call me. Kpọọ m. Kpọọ m. Kpọọ m. Say something. Kwuo okwu. Kwuo okwu. Kwuo okwu. Can you hear me? Ị na-anụ ihe m na-ekwu? Ị na-anụ ihe m na-ekwu? Ị na-anụ ihe m na-ekwu? What are you saying? Gịnị ka ị na-ekwu? Gịnị ka ị na-ekwu? Gịnị ka ị na-ekwu? It doesn't matter. O nweghị ihe o mere. O nweghị ihe o mere. O nweghị ihe o mere. Close the door. Mechie ụzọ. Mechie ụzọ. Mechie ụzọ. Open the door. Meghee ụzọ.
Meghee ụzọ. Meghee ụzọ. Or you can say Gughee ụzọ. Gughee ụzọ. Switch on the light. Gbanyụọ ọkụ. Gbanyụọ ọkụ. Gbanyụọ ọkụ. Switch off the light. Gbanyụọ ọkụ. Gbanyụọ ọkụ. Gbanyụọ ọkụ. I'm at home. Anọ m n'ụlọ. Anọ m n'ụlọ. Anọ m n'ụlọ. I went out. Apụrụ m apụ. Apụrụ m apụ. Apụrụ m apụ. Okay. Ọ dị mma. Ọ dị mma. Ọ dị mma. Or you can simply say Oh. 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 No problem. Nsogbu adịghọ. Nsogbu adịghọ. Nsogbu adịghọ. Or you can say Nsogbu adịghị. Nsogbu adịghị. Nsogbu adịghị. I want to eat. Achọrọ m iri nri. Achọrọ m iri nri. Achọrọ m iri nri. I don't want to eat. Achọghọ m iri nri. Achọghọ m iri nri. Achọghọ m iri nri. Or you can say Achọghị m iri nri. Achọghị m iri nri. Achọghị m iri nri. Hold on or wait. Chere. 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 I am coming. M na-abịa. M na-abịa. M na-abịa. Teach me Igbo. Kụziere m Igbo. Kụziere m Igbo. Kụziere m Igbo. Come quickly. Bịa ọsịsọ. Bịa ọsịsọ. Bịa ọsịsọ. Or you can say Gasie ike. Gasie ike. Gasie ike. Slow down. Jiri nwayọ. Jiri nwayọ. Jiri nwayọ. Great job!
Subscribe to our channel for more Asụsụ Igbo tutorial videos.